What types of alpha do we have? Thank you for that question. Ejuro kero the alpha dị iche iche. Enwere alpha enwere ebuka na enwere food. Enwere food. Nwe alpha eta. Eta nwere many types. Enwere alpha ọjị. Enwere alpha ego ayọrọ. Enwere alpha ndị mmiri. Ya na-agba alpha ndị mmiri na-enwe ụmụ kekere ihe gasị. Then enwere alpha ugiri. Enwere alpha okwe. Okwe na-adị ka ugiri mana ofe abụrụ ugiri ka mmadụ. Okwe mụ na-adị ka mkpụrụ ụkpaka, na-adị very flat. Ihe afụ ndị na-eyuzi ọ na-adị ihe dị ka chain, from chain to chain, from chain to chain. Otu ọ nkwara ndị na-eyuzikwa ugiri na-etikwa chain ya, but okwe dị iche, ugiri dị iche. Then abịa n'afọ nwe mgbe ọ na-afịa na social media nwere afa ka ibie, nke bụ eziokwu bụ ọtụtụ ndị mmadụ na-eme. Enwekwara afa miro. Then enwekwa many types of afa. Enwere afa uche. Ndị mmadụ na-akpọ prophecy. Yes, asị na onye abụ esi ya. Enwekwara afa ọzọ ndị palmistry. So ihe ọbụgide ewu afa. Afa bụ the ability to know what transpired in your life previously. Here na-eme na ndụ gị na ihe eme in future. That is afa. So whichever way o nwere si ya ị ga-afụ. Ọ gwaghị ihe iji bịa gwaghị onye bụ ya na-agba n'aka na-agba n'ahụ afa ka ọ gbara. O nwere ike o nwere ihe ọ wụrụ. So ka anyị kwụsị ide limiti afa n'ọsọ ndị dibịa na-agba afa ka mmadụ gatụ. Some years ago ndị na-eso m anụgo akụkọ a. O nwere otu ụbọchị mmadụ bịa na be m, ofu pastọ ọ bịa na be m. Nnene nsị ya afa agwụgwọ m uche gwara m ya sị m na onye a na ihe o ji wee bịa bụ na ministri ya dị agazi aga n'ọwa pastọ. Mgbe ọ batara n'ụgbọ afa o kwere ekwu na ya bụ pastọ. Mgbe sị na afa gwara m na iwu onye nchụaja ka ewu na ewu pastọ na ihe ị na-eme adị agazi na ministri ga adị agazi ọgbaka ọsị nke ka si mana ya gwara m agbọgbọdụ m afa mgbe na-abịa m uche ngwa m ya. O nwere ụbọchị reverend sister na ahụ ofu wu reverend sister ofu abụrụ reverend sister mana nke bụ reverend sister bụ nke bịara n'afa mana ọ bịara kpọrọ enyi ya nwaanyị ha yi mọpti. Abatara n'ụgbọ afa m chini ahịa afa awụbọrọ m ya awụ chini ihe afa m asị m na onye nchọrọ ịgbara afa abụ reverend sister ka ọ bụ motu aka nwasị ya nne ewu reverend sister ọsị m ka ị ka si mara ọ dị ya wonda mana ọ mmụọ gwara m ịghọtara ya so afa ka ọ bụ. Anyị nwa nọ into ministration, prophetic ministration nwere mgbe ọ ya wepụta etu o nwere mgbasị mma aba na temple m ngụba egwu amụma abịa ozi abịa nchi ọ dị afa ka ọ bụ. Na nwere bụ nwere afa ka ibia nwere afa ka ibia nchi ọ dị. Ndị Igbo na-atụ ilu sị na ọ bụrụ gbakata gbawa afa na-agba ele. Ọ bụrụ na mmadụ kịta nwe mgbe apụtakịta n'ime agụmentị ịma na ndị Anambra na-agbakarị afa ugiri. Onye Anambra nwere ike sị na afa ugiri na onye ahụ chọọ ọgwụ. Na ndị Enugu steeti na-agba afa ndị mmiri na-amụ ọrụ. O nwere ike ọsọ na ndị Imo steeti yatago na-agba afa oke ma ọ na-agba afa ugiri na-agba afa ndị mmiri na-amụ ọrụ. So anyị na-agba ọkụka na-ese. Mana I can tell you na ọ bụrụgoro dị ije na nke dibịa sị na ọnya bụ highest. O wee gbachala gị afa gwa gị ihe iyi eme isi ya jụọ afịa kere ihe ọ ya eme okwucha ejuo afịa kwuo ihe ọ ya eri ka o wee dị mma emechaa ya nothing 6 months nothing. I wee jee na nke onye na-agba ịkọmọ n'afọ ọjị ụfọdụ na-akpa ya kọmọn ma ọ wee taa o wee sị gị na ihe na-eme o wee gbachaa afa wee sị na ọkwa ihe dịtụ aka afịa kwuru na-eme gị kere ihe jụọ ekere ihe anya ma ọ gwaghị ihe ya eme imechaa ya within few months or even a month ifo result ka onye gbara highest. Ọ bụrụ onye gbatara ihe ọ bụrụ gbakọta kọgodo akụkọ kọgodo sụba ahụ fara ngweji makaracha na onye gbatara ihe na-eme gị. Then abịa na ụfọdụ ndị na-ekwu maka langweji a na-asụ langweji ihe mmụọ na-anụ bụ sound and form. Yes, enwere afa like afọ ugiri nwekarị langweji ya afọ na nkwa langweji o maka na abịa n'ọjị na ego ayọn na ọda afọ niile a nwere ihu n'azụ nwere yes and no. Afa ndị mmiri ihe niile mkpụrụ ihe ịfụrụ nwechara afa abalị ya. So o nwere language ayatago o nwere sign all sign those ihe anyị fụta bụ signs nwere ihe adị presently. Etu a ka ọ dịkwa na afọ ugiri nwere word ịghọtara ya na-akpọchara gị afa sị na nke agbudo etu a na nke agbudo n'aka ete nke a mee nke a so nọ ndị etu obi ndị ihe niile abụ ihe niile. So mana nke bụ eziokwu bụ na afọ ọbụla
nwere afọ ugiri jee n'afịa enwere ebe a na-ele akwụkwọ ya mana nke bụ eziokwu nwere ijegoro gụchagoro akwụkwọ ya ọ bụrụ na dete na afọ adọrọ n'ime ị marụ na dete ga na-agagharị n'onwe ya ị na-enye interpretation based on ihe na-agagharị n'onwe ya mana mmụọ esoro ya so ihe bụ na afọ ahụ ihe na onye mmụọ so maka mmụọ asoghi ga na-atụgharị whatever ọ iji agba afa wee reveal the truth ọkwa mmụọ asoghi ga-eme ime ihe a mmụọ asoro kwuru si mee etinye aka ọ gaa mana ọ bụrụ na ije na-eweta just the technicalities of afa ọbụla ma ọ bụ na ije gụrụ akwụkwọ eji akụzi ugiri jee gụcha akwụkwọ anwa ịgụchara intellectually but the spirit is not following so ịgụtagoro ya kọchagoro akụkọ based on mgbe ahụ ọ na-awụgharị abụrụ mmụọ na-awụgharị ya basically tụnye ihe enu ogbuchi were okwuchi bọtụ tụnye ya enu ogbuchi okpughe so ịfụ na ihe onye a na-akọwa akụkọ mma ngozi na ndị ya dị maka na mmụọ anọrọ na ya ihe dị mkpa n'afọ a bụ onye mmụọ du onye awa afa karịcha anụ to si kwụsị ịdọ azụ na onye a na-afa nke aka na-afa nke aka I can tell you afa nwere afa na enwu na onwere gbada ma onwere ndị na-eji amụ afa amụ yes mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ịmụchagoro afa amụọ afa dịghị n'ime ọ bụrụ plus ọ bụkwa na ịmụchagoro ọ bụrụ na afa adịrọ n'ime ya agbata ya so ihe dị na ya bụ si kwụsị ịzọ nke ọka ihe dị mkpa bụ okpechi ekpere gọcha ọfụ onye ọnwụ na mmụọ gị nakwata gị jekwuo onye a na mmụọ sie ga-enyere gị aka solve problem gị jebe na nke onye ahụ ihe ọ bụla onye ahụ ji agba afa nabata ya unless na ọ bụrụ mmụọ dịrị gị je na nke onye ahụ mmụọ adịrị je na nke onye ahụ na o nwere solution to ya problem ma ihe o ji dị gị ịghọtara ya so ka anyị kwụsị ịzọ nke aka mana ana m achọ ịgwa gị na-enwere nke afọ udu bụkwa ọyọkwa ya mkpụrụ ihe dịgasị n'ime ọyọpụta ya ihe ọnwụ na ọ fụrụ ebe a ka ọ ga-eji gwa gị okwu mana o nwere nke mma asị karị maka aka nte yi ngwo ndị je n'afọ okwe agbachala ha afa mee ihe efuru they came home disappointed mechaa nwere ihe mere nwee ndị je n'ugiri mechaa they came home disappointed mee ihe ekwuru most data nothing nwee ndị je na nke ndị mmiri emechaa they came home mee ihe nweta result nkwa ndị je na-enweta result so nwere nke ihe asị nọ ihe dị mkpa bụ kpee ekpere bifo ijebe n'afa kpọkuo mmụọ sị ya kere onye ị chọrọ ka ya mere m ihe dị etu onye ọbụla ha gwara gị jebe na nke onye ahụ ọ bụrụ na o metọrọ jekwa je egwu ya nekwa oche nji elu ihe etu a dọkịta si ahụ idechala abụ odere gị ọgwụ sị gị ṅụcha ọgwụ ọ bụrụ na oche njọ gị bịakwa ịbịakwazi etu onye na ọgwụ oche njiri gị ma na onwe nke ahụ etinye na nke ahụ ewepụ kwụsị na ị na-agbagharị from pillar to post ịbụrụ onye na-awụgharị n'afa you get confused obi gị na-awata kpee ekpere don't go to canal jụọ mmụọ gị kere onye ọ chọrọ ka ije na nke onye a mmụọ si jee na nke onye a ije na nke onye a mmụọ asị gị jee ga-etinye aka ọrụ ọrụ mana ọ bụrụ na ihe ị na-aja ọjị bụ human intellect maka na asụrụ speak in tongue ma ọ speak ọ na-afa language speak na afa language nere ihe kwuru onwe ebe ihe eji kwucha ihe niile a ebe ajikwazie ya tapịa and mgbe ọ na-atapịa so many things ya miss on the way.